ọ bụrụ top o ọ sị gị ka nke a bụrụ ife mmụta wee nyere gị ma ọ bụ na ị chọọ gị nwa bụ gọvanọ ọ na-asọ gị ị na-achị anyị echicha first tenor irigoro second tenor ọ na-atọ gị echicha marakwa amara na ị ga-arịtu. Hello my fellow Biafrans, I'm back again. But before I say anything concerning this particular video, I want to use this medium to thank each and every one of us that has been supporting me, sharing my video, and also praying for our leader Nnamdi Kanu. This is what Mr. JPAC has to say concerning the problem that this man has now in EFCC custody. So he also make a statement concerning what our leader Nnamdi Kanu told all the Igbo elites, all the Igbo governors, that we are going to serve Nigeria government and come back in shame. He also talked about it. So just take some of your time and go through this particular video so that you understand what I'm trying to say. I'm not trying to lie on top of that man, but this is what JPAC has to say. So share this video so that other Biafrans can also watch this particular video, because Igbos don't run when something is for them. It is when that thing is become harder at the time they will start running. So share this video so that all the Igbo people will see this particular video and learn from it, because it is a very, very big mistake for all the Igbo people. You think Nigeria government like you think they love you because of what you have been doing. Your eyes never clear until they capture you. Share this video and remain blessed. Ọ bụrụ top o ọ sị gị ka nke a bụrụ ife mmụta wee nyere gị ma ọ bụ na ị chọọ gị nwa bụ gọvanọ ọ na-asọ gị ị na-achị anyị echicha first tenor irigoro second tenor ọ na-atọ gị echicha marakwa amara na ị ga-arịtu ebe ahụ abụrụ be gị, ị ka ya emecha bụrụ ex-gọvanọ, and ị bụrụ ex-gọvanọ another gọọmenti ya arịgoteni ya akpakwa gị eze, as long as na unu chuzuru na unu ama abụ ofu. O nwere mgbe ndị Igbo chọrọ ịbụ ofu, mgbe Ojukwu and co fọmụrụ All Progressive Grand Alliance bụ party apụga. That time all the Southeast niile bụ apụga, Senate niile bụ apụga. What later happens? Unu na like ịgba odibo, unu na like ịgba boy, unu na like iso majority. Ahụhụ wee bụrụ nke unu. I remember when Rochas Okorocha bụ apụga governor, Abia State apụga governor, Enugu State apụga governor. They respect Ojukwu. Anambra State apụga governor, and Ebonyi State apụga governor. On anya konkabehe. What else do you want? Even not only that, a Northerner bụ a governor in apụga, while some part of Westerners bụ senator in apụga. Ndị Igbo a dominate bago, mana due to na eribe na afọ ejuhu, the spirit of betrayal nọ ndị Igbo n'ime, mere nji nọkọta na-ajụ onwe m, na-ajụ my father say, are you really sure na m bụ onye Igbo? Because the kind of things that I see on daily basis, na mkpụrụ ndị Igbo na-amepụta these days, mkpụrụ our leaders na-amepụta these days, na-ajụ onwe m sị, abụ m onye Igbo ka m meje chọọ a country ihe nye m akwụkwọ forever and ever, mkpọrọ my family na naturalize ya, ma na n'ụwa m pụtara bụ gịnị na adagara m n'aka ndị betrayal call themselves Igbo people. I bụ apụga for 5 good states. That time, during that time, Senator onye bụ apụga chairman bụ Victor Ume, Senator Victor Ume currently now. Evidence the way Igbo people will dominate ya apụga. I dị ka ukwu azịza, maka na ukwu azịza na anaghị agbaji ya agbaji. I dị ka ukwu azịza, ime agbajigwu ukwu azịza ahụ agbaji. Mana kịta due to eribe na afọ ejuhu, 1, betrayal dị among us, 2, onye nyere ego o bitere nwanne, 3, anyị na-achọ majority party.
I wee kwụrụ ọtọ wee flush ya apụga. The intention of Ojukwu using apụga that time bụ na ọ bụ na ndị Igbo jikọrọ, because that time I know fully well na ọ na-aba abịa na presidency. Even mgbe aha Obasanjo na-atụ South East egwu because of that name apụga, ha niile jikọrọtara ọnụ. Ihe a bụ ife ndị Igbo kwesịrị ijikọ ọnụ ịdị n'otu. Ọ bụ na ndị Igbo nụrụ ofu pati bụ their own. Onwe nwanne anyị eji 5 Eastern Governor bụ one party bụ Igbo apụta sụọ aka n'ala wee kwuo na onye eji na ama ejie na ọ bụ na ahapụghị onye a they will start doing anything that pertaining obodo a ga na-atụ anyị egwu. A na-atụ anyị egwu mgbe anyị bụ apụga. Emechaa Ojukwu nwụọ, ọ na-erotate banye n'aka Nnamdi Kanu. Nnamdi Kanu wee kpọọ 5 Eastern Governor. Ọbụgodị na mamara ife, at least I saw pictures. Kpọọ 5 Eastern Governor, then ha mee meeting, conference meeting n'Enugu. The video is there, the clip is there, the pictures is there. Ada ezo ka ha mee meeting n'Enugu, ka ha chịkọ ukwu azịza, ka ejijas, ka ha bụrụ na ka ha bụ unbreakable, unbribable, undestructible, incorruptible, ka ha jikọọ ọnụ. Ọ bụ na any day ndị Igbo united together, that is the time anyị ga-eji enwere onwe anyị. That is the time anyị ga-eji nwee ọnụ na Nigeria. Go to Yoruba land now. Are you trying to tell me that Yoruba people are not united? They are 101% united. Because how are they united? Am I talking about the king of unity, Bunda Hausa? Hausa, they united to the extent that they invited people that speak their language, people they believe in their culture and tradition and religion, which is Fulani, and people that speak Fontua language. All of them, they march together, bro. They united. Why are they united? Today they form coalition party. I form a coalition party. Ndausa form the coalition party because this game anazo Ndausa makesa azo draft. Ndausa makesa azo game. Ha form a coalition party. Nde nota na nabe. Before my hene megada he jikonu me meeting na nke one of the emir. Ha see ilwe with their language. Ha pụta he may unveil he win no. Kedu igwe gbagene m igwe na ani igwe ejewube mee meeting seal or like that. O nwere igwe da na ani igbo the word ijebe mee meeting. Maka na igwe ni 90% of igwe ndị Igbo bụ igwe azụrụ azụ. Anyị enweghị eze, anyị enweghị igwe, anyị enweghị ọnụ, ọnụ erughị anyị n'okwu. Ka ebe mmesi wee na-agụ. Mmesi ebe gụba. As currently na Igbo enweghị igwe. Na me talk am, Igbo enweghị igwe. Igbo na-enwe igwe, ọ igwe nyere staff of office. A small boy ebe governor bi na control bụ igwe ọkpụtọrọ wee chie na obi. Ano wee chie na obu Igbo, obu guard. Governor but say I want to see you in my office by 10 o'clock. You got to also because he be the motor innocent. Governor. Can you give Emir of Sokoto authorities to come and see you in government house? You are the one that will go there and see him. How much the mantle? How did the authority? If we did not embrace unity now, onye kwuo okwu, onye Igbo je tapia di okwu to onye Hausa. But onye Hausa say, I have his number. I know where he's living. Come, I will go and show you his house. I will go and show you where he's living. Go and arrest him. Onye Igbo. It's not here. Igbo gonna attack conquer. As long as this leader say and mind you, before I sign out, all these people will governor. Ona atogi na ebu governor mo ganro obodo Igbo. Guy, echicha ebiaza corruption case. Echicha agwagi that na law na arụ ọrụ na law obodo ahụ unu na dị effective na onye Igbo. Echicha rituo ebiaza corruption case. Etu akata wuli obi ana si aza nke. Ọsọ kwa ya si me fake news.
na onye anwụrụ taa emechazi ọnwụhụ ọsọkwa ya nọ ya stresha ọsọkwa ya yiri ka nwaanyị chọọ ime travel ọsọkwa ya disgas ya onwe gị imechakwa law na-arụ ọrụ n'ahụ onye Igbo ihe bịa zaa corruption charges ọsọkwa ya rie 100,000 ị ga-abịa eza ajụjụ so ị na-achị filuo na ma gọvanọ na-achị all the whole eastern state ifilu na nọka ije makụọ your oppressors ka gị na ha na-abụdị na mma so that ma ebe ịba pati ha ka gị na ha na-abụdị na mma unu dịdazie na mma tomorrowzi nya ọkọva gị mbụ mmehie the sin you dwell in akọva gị akọvacha gị bụ that sin another person will come a ga-apịawa gị azụ ihe eje nga where you did not want to obey them or be part of them or when you want to if for the injustice battle against your people any day you try to speak because you have not been speaking before now you have not been speaking before now any day you try to speak that day ewepụtara gị your file ego izuru ezu wepụtara gị arụ adị rụrụ arụ eme gịnị ịgaza corruption charges corruption case unu ga-aza gọvanọ niile bụ ndị Igbo it's high time unu na jikọọ na aka ọnụ fọm a na alliance party senator niile nọ n'ala Igbo kwesịrị nọ na one party gọvanọ niile nọ n'ala Igbo kwesịrị nọ na one party efu president chọrọ ime ife ọ ga-ebu ụzọ seek ya approval of ndị 5G governors Kenny na-esip approval ndị eriri eri in fact onwere onye na-ebere akwa onye ọbụla EFCC kpọrọ today bụ gọvanọ maọbụ ex minista maọbụ nke abụọ nke ọzọ ya ji eza EFCC Inugo nke na-eme kịta ex minister and ex governor of Anambra State Dr. Chris Nwabeze Ngige docked and remanded in Kuje prison by the Federal High Court. Okwu Nnamdi Kanu na-ekwu oga serve Nigeria at the end of the day there. Monopoly even a women iwe na the same pattern, the same tactics, but at the end of the day, our leaders, our Igbo leaders will fall for it. Even Mande no kita, have a in line, and they iya wunka, isi na kapita. The same line, the same pattern, the same statement ya. Sufficiency e purunda na apere e purunu unana ga the same pattern, the same role. Ndero kwa kita yeso kwa kita ekwekwana ha nkwa ebido kwa kita na fight their own people na agwa their own people mgba at the end of the day use gudo adọmpụ ebe ka ya adọmpụ n'ime prison adọmpụtawa ụna ego ka nkije ebe a nasịsịa gị ego ahụ ije ịgbara aka kedu uru ya is it not better you stand with your people ọkwụkwọ Nnamdi Kanu na-ekwu all the time kiribe menu na Igbo unity ji fe ahụ kiribe menu Igbo unity ji fe ahụ kiribe menu na Igbo ịgbakọta ọnụ dịka ofu kwa azịza ka a chụọ ihe awansu ji fe ahụ onye olu debe ahụ na ọgbasa ya maka na ọ dụrụ gị na ezinụlọ ahụ mma ilofu echi what is Rochas Okorocha today oga one after the other onye ọbụla ya were ịtarị you don't belong oga you don't belong and the belonging is only by blood oga ọtụkwa isi ana ọtụkwa ogbusisi ụmụnne gị you don't belong because that bloodline is the number one thing I value and nothing else. Just look at ex-governor, ex-minister. Na ndị nke anọkwa na kịta anọkwara gba were na ịkwa na-asavụ kwa na-agba odibo na-emezigbo mmadụ na-ebitere ụmụnne fa na-apịawa ụmụnne fa azụ maka gịnị nkwa ahụ ekwere gị onwe onye kwere nkwa a na-emezu akwụdị emere ọjọ ụzọ kara ọkwụrụ na Senate House baa akwa ka ụmụazị maka ibe mmiri tupu otiwapụ anya mmiri ọfụjugo anya but at the end of the day nwere ife ọ mụtara na ya another one will still come. Ọ bụrụ na agwara m unu ife pụtụrụ okenye pụtụ ogene ma ọgaranya ma ogbenye for the fact na Igbo onye Igbo and you do not support this movement ọga ịya anụ ụdịa ị ga-anụ ụdịa ma ọsọrọ Chukwu okike abịa ma nọ n'igwe na-enye anya ịya anụ ụdịa onye lere nwanne onye ilebere ichọrọ ya trust he can never trust you onye lere nwanne onye ilebere ya man trust because na echi niile ọ bụketa gị dị nso ahụ ị na-achọ ihe elekwu ya
onye lere nwanne ka onye ọma nle, a stranger ka ọma nle, ka a friend ka ọma nle, ka a business partner ka ọma nle. The same pattern, the same aga ka eji bịa. Just imagine, what a shame. What a shame.